nwụchi ime ihe n'ụwa mee ihe n'ụzọ kwụ ọtọ dịpọsị ụlọ gị tega na njọ mee ka ụzọ gị kwụrụ ọtọ mba Imo ka ụzọ gị dị zịrịzịrị mba gaa ije move it nwoke nrụpụrụ n'ime njọ ka m chee gị iji gị ezigbo ụzọ mba ị kwesịrị na gị na-atọ ata mkpụrụ obi ndị mmadụ ohi kwesịrị na-eme na uwe pụtara gachiri m iche ike gachiri m iche ike ana m ahụ ubugo butere m ya elu ada bekee nwa ọma ọkwa nwa mma Nkechi nke na-eso anwụ beautiful girl. Thank you, sir. Okay, mama niile. Hey, mma nọ na agbụrụ unu. Your grandmother was a epitome of beauty. Mgbe grandmother got in mara n'ụgwọ. Your grandmother, the only problem o nwere na ọ na-eji okwu ụgwọ. She's only na deputo jigo ụgwọ. If na-eso nwụrụ ndị mmadụ agbakọ, anaghị ego na alili so azụ gbagbuola ọhụrụ makwa ihe. Hey, Magodi agha, how is my mother? She's fine, okwanne. You are the last child or daughter? Last child. Imara mma. Mma nọ na agbụrụ unu. Daalụ. Esi n'ụwa m mbụ ngo unu ka m karịa ịlụ nwaanyị. Mana ọbara m na nwanne gị nwaanyị aha nwanne mpụ na aha amakọdụ. Ọbara ya SSS. Kemu SSS nga 12 ọsọ ata. Ke nwaanyị na-agba mụ na onwe m nwoke lekwa ụkwụ ma ụkwụ m na-abụ na-akụ na ntị. Mmaga ọrịkwa ndụ. Ọ dị mma. Kwọ nọ ndụ she's alive okwe o kwesịrị ịdị alive mụ unu nwere family unu nwere ihe na-akpọ longevity. Ya wụ ndụ ogologo ọ nọ na agbụrụ ọnụ. No o ịlụọla di? Mba. Ịpụọla off tag. Eleghị gbasatara m di na ajụjụ mbụ na job. Imo sam okwu nwanyị. Eleghị jajụ gị ma lụọla di. O nwere nwunye mpam na Amerịka ọ sị m tụmiri ya nwa merụrụ ala ọ ga-alụ ihe m ji ngọla m ga m na-ajụta grace na-eletegiri ya anya mpa ga-achọchọ nọ onye ga-etutere nwaanyị ya wuru erie dị ka aga na-etutere nwaanyị a sị n'ụwa m mbụ ihe m tutegere ndị mmadụ nwaanyị fere ukwu gbasị m take it over as your part of my duty. As what? As a motivational speaker or as minister of God? That's from him. Kada galaba ha shapia. As big performance coach. Uncle, kedu onye na-agwa okwu? Ọwụ ụmụ agbara ndị na-esogharị mana ụmụ onye isi drama na chọọchị anyị. Ọwụ ndị m na-akụziri ihe na skuul na drama service na chọọchị. Anyị kụzi kata ote anyị mekwana ihe na-akpọ sololokwa. Ọwụ sololokwa ihe m nọ na-eme because na drama group anyị ịnọkata artist mewe sololokwa. Ya wụ naanị ya nọ na-ekwuru onwe anyị nọta otu anyị bamba gwa m ọhịa okwu si ya zuru ike zuru tukwe n'ike wepụ anya na ihe na-agbasa dị anya na onye kwesịrị onye nwụrụ anwụ na onye dị ndụ awụdo otu onye na anyị na-ada ahụ anya na onye na-ahụ anya kwesịrị iri otu oke. Ngwa ogawa o kelee mma gị jidekwa onwe gị aka. Once you see them flee away your body will temple of the Holy Spirit. They marry a digu the first person ga-arị gị elu ya wuru digo onye mbụ ụzọ ga-ede gị ụkwụ n'elu ya wuru digo alụ ga-eme ga edu demo onwe gị demiri edigo ati nụ gbasara ibed ma ọkwa narị kasabed ga-elo rijise gị oyi ma sara ibedari were eki were iron destin ashi ụzọ gị gbachie ya tụfuo oki shọ ụlọ ịlụlụ dị gị ga-atụ ya were ha ma kọwaa ya dị gị akakpuo nga ahụ gabiri ịnụkwa ihe m gwara gị put yourself unto the Lord is the light. Anaghị eji anya ahụ ụmụazị mara mma emebie ha laluo ha. Put yourself in the ways of the Lord. Your beauty is inside your heart. Kele mmadụ gwa mmadụ na m nyere gị word of admonition na m nyere gị admonition nụkwa gawa ihe ọtụrụza ka iyi ka jumpsuit the good one ji egbachi m ụzọ mgbe ha na-adọghịli ya ịgbụlagala good beautiful dochie ya ebe ezinụlọ na-ama na mma ngwa gawa bye bye nwa ọma ewe ọkpụgo step ga-ama gịgharịa ekwe mkpụjie n'isi ịkwa ahụ nyere m ikwe jibota ahụ so ihe na-eme ka m doo gị n'ụzọ dị mma gị sọrịtara aga n'ime njọ ka gị mma n'ihe m mere ụka niile m kwuru ngodo ọnọdụ n'anya ihe ote m si tụgwa ụka m atụgwa nkwurukwe nyere ndụmọdụ nkwukwe ekewe eziokwu elekwere ile gị ugbu a anya na-enye ihe mesi m ji egwu ikuku a sị ihe ọma niile kere Chineke kere ka ịnwe ihe ọma gị ilulu ihe ọma sị na ihe ọma rị mma awụdụ m onye ihe ọma na-agba afọ ka m ihe ọma m lefu anya
I'm sure you let Putrachine he said Namakonga Maka Imo, Chihu baby. Chihu move! Oh, you can let go. You can let go. You are your pagaroch. Eh, Tipu Mechefu. Only you put a paracuku. Huh? It's something to. You put on your paracuku, Ibo. I have got Prakuku. When Braham in the guardian angel. You don't take an as. I'm not going to Sequence and Uncle Gongom Lower. Just I want to give me a charger and door up nominally. Oga dikura anya egwu na hohora o. Imo oga dikura anya egwu o. Eshikura ngie ka warning. E dokura nwa ahụ ala dogia ka odu. Amakwara ngie ka okwa. Brekwa ebere. Tete he ngwara gị ahụ m ekpere. What you ordered versus what you got. Okwesi choi no n'ime njọ. Aga m lead you. Oya, lead. Mana agide kwupụrụ gị ụka. Agide m emegharị ahụ. Men kebu mebu. Imele he di mama. Last year, anyị hem nile n'anya, ihe m tara onwede nwa ọbụla gafere m na Therefor. Ụwa na-atọ. Gị bịa ụgba bi mere m 2023 ka ọ bụrụ afọ ilu. Ihe wa afọ agba ilu. Ihe wa afọ olugbo. Ihe ndị ahụ na-akụdi ilu. Ihe wa afọ aloe vera. Move. Keke ga-akụ kokoko. Gharịa move. Move! Ekwuru m ekwu na this year onye mere anyhow ga-enweta gịnị anyhow woto onye a ga-receive. Give me for fast. From there I don't